Igbo ndị ọma na-ege ntị, ekenekwa m n'ọzọ. Anyị abịakwa dịka anyị si ekwu na anyị ga na-ewere ife niile anyị ji nkụzi na-akụzikwu ya n'asụsụ Igbo nke anyị nwere ike. Taa na-enwe a bụ asụsụ nke ndị Nteje-Abogu. Taa na-enwe anyị akali maka academic writing. Kedu ife bụ academic writing? Writing erike, ife ọbụla a na-ede erike, mana ife anyị na-ekwu maka ya tata bụ nke na-akpọrọ academic writing. Kedu ife ọ bụ? Writing, ị nwere ike dele mmadụ email, ị nwere ike chat ya with mmadụ, ị nwekwa ike dee nke a na-edesi print ya, mana ife anyị ji maka ya bịa tata bụ maka academic writing. Ya bụ kedu ife bụ academic writing? Ụmụ akwụkwọ ụfọdụ sịrị mụnwa na comment section na-ajụ m kedu ife bụ academic writing, maka na ọ bụrụ na akọwara ife bụ academic writing, enwere ike che na ife anyị na-ekwu maka ya dịka writing ndị ọzọ, mana ife anyị ji bịa bụ academic writing. Students, ụmụ akwụkwọ, professors and researchers in every discipline use academic writing to convey ideas. They use academic writing to make arguments. They engage in a scholarly conversation. Academic writing is characterized by evidence-based arguments, precise word choice, logical organization, and an impersonal tone. Academic writing bụ ife ọbụla a na-ede wee bupụta onwe gị denye etu esi kwesị ide ya, maka na o nwere ka esi kwesị ide ife a na-akpọ academic writing. Ọ bụrụ ebe ahụ bụ ede ị na-ede na-asị na-use ife dịka personal pronoun like I, we, ọ na-esi ike. Ọ bụrụ tone esi aga na academic writing. Academic writing nwere ka o si aga. Onye bụ ife anyị nọrọ taa ka anyị na-aghọta na mgbe ọbụla ị gụsịrị akwụkwọ, ma ị nọ na secondary school, ma ị nọ na university, ewesịghị gị dee project bụ academic writing. Ọ bụrụ na master's degree ka ị nọ, ewesịghị gị dee your thesis or independent study is academic writing. Ma ọ bụ mgbe ị gụsịrị nọrọ na PhD level, fancha niile bụ academic writing. Ya bụ na ife anyị bịa tata bụ ka anyị makwalụ na ife a kpọrọ academic writing dị iche karịa ife ọzọ a na-ede. O nwere usoro esi ede ya. Onye bụ ife anyị na-ekwu since anyị nọ na this platform. Academic writing is the formal writing style used in colleges and universities. Ntị adịkwa. Formal writing style used in the colleges and universities is what students are expected to produce for classes and what professors and academic researchers use to write scholarly materials. High school sometimes require academic writing style in certain classes. Na secondary school, oge ụfọdụ kwa, anyị asụkwa ụmụ akwụkwọ ụfọdụ fa ma gịnị, fa dee akwụkwọ, dee ese, dee ife ụfọdụ, dee leta. Onwe nke a na-akpọ formal letter, ma nke a na-akpọ informal letter. Mana ife anyị nọrọ ka anyị malụ na ife ọbụla akpọrọ academic writing, o nwere usoro esi ede ya. Ọ bụrụzi usoro esi ede email ị na-edegara enyi gị nwoke, ma ọ bụ letter ị na-edegara family members, ọ bụrụ usoro ahụ. Academic writing nwere ka esi ede ya. There are so many types of academic writings. Okay, now, ndekwa nke a, abstract. Mgbe ọbụla ị nụrụ abstract dịka anyị si wee kọwa bụ before, ịchịkọta ife idele. That is one of the academic writings. Bibliography. Ụfọdụ na-akpọkwa ya references. Ya bụ kedu akwụkwọ ebe isi wee weta ife egosi wee nwere ike wee dezie ife ahụ ị na-ede. Anyị ekwubugo maka literature review. O nwere academic writing ị ga-ede na-enwede references or bibliography. Ọ na-esi ike ịfụ ụdị ahụ. Maka na academic writing nwere steps ka anyị si akọwa. Step ahụ o nwere bụ ife kpatara eji akpọ ya academic writing na bụrụ normal writing. Ị gaa na academic journal articles, ị afụ ya. O nwere nke a na-akpọ book report,
conference paper, dissertation, essay, research paper, research proposal, and thesis. Academic writing erika. Ife anyị ji wee sị ka anyị malụ maka academic writing maka na ọ na-adị mma na ọ bụrụ etu esi ede ife ndị ọzọ nọ ka esi ede academic writing. O nwere usoro. Anụ usoro ahụ ka anyị nọkwara na-agbapịa since research methodology. Ife dịzi bụ iche na anyị na-eme ya n'ụdị nke na anyị ji asụsụ Igbo wee na-aga. Mana unu elozikwana ka anyị ji asụsụ Igbo aga, ọ bụrụ ife ọ pụtara bụ na anyị na-asụrụzi oyibo dị ya maka na ọ nwere ka o esi dị possible na sọsọ Igbo ka anyị asụ. Maka gịnị? Mana ife anyị na-atapịa ebe a nụnwa bụ ka anyị were Igbo nke anyị nwere ike wee na-akọwa ife ụfọdụ ka anyị ghọta ya ọfụma, ka ụmụaka anyị na-agụ n'ụlọ akwụkwọ wee nwee ike ịghọta ya ọfụma, were asụsụ Igbo wee ghọta ife ọ pụtara. Nenu abstract. Anyị ekwubugo maka abstract na ife onyonyo mbụ sị abstract is a self-contained summary of a larger work, such as research and scientific papers or general academic papers, usually situated at the beginning of such works. The abstract is meant to preview the bigger document. This helps readers and other researchers find what they are looking for and understand the magnitude of what is discussed. Abstract ga-abịa chịkọta ife niile dị na pepa ga-arụ ọfụma. Elozikwana ife anyị kwuru mbụ na abstract iwere ya ajụ kedu ife kpatara iji debe ya bụ ife, kedu ife ọbịa ka ị na-akọwa maka ya, kedu nsogbu ahụ ọbịa ka ị chọrọ ịsọlvụ na society, kedu metọd ị yuzuru wee nwee ike ịsọlvụ ya. Okay, na pepa ga-abụ kedu ebe findle ife a ka abstract ya ebu. Oge ụfọdụ a na-eme expect na o kwesịrị ịdị 150 between 150 to 250 words. Na dịka anyị si wee kwu, another ife a na-atụkwa anya academic writing na-enwe bụ bibliography, a list of sources, books, akwụkwọ ịgụrụ, journals ego, websites, periodicals, ebe iji eje wetasị ife ụfọdụ gụchasịa wee fụ ka ndị delie na ndị solve that problem ị na-achọ ịsolve etufasi wee handle ya. Ọnyanwa bụ ife a na-akpọ bibliography. Akwụkwọ ahụ ịchọpụta ọ na-adị na njedebe, o nwekwa nke na-adị from chapter to chapter depending na the kind of style ị na-use. Then academic journal articles. Nke a bụ article a na-ede, ọ dị iche nye na newspaper, ọ dị iche nye na magazine. Ya ka o ji dị mma ka anyị malụ na academic writing dị iche na normal writing anyị na-afụ. Academic journal are reports of an expert's original research, analysis, or review of research available on a topic. Enwere so many universities nwee ife a na-akpọ journal. Enwere so many organizations. Kedu ife ọ pụta na nsogbu dị n'obodo, na nsogbu dị na society, na nsogbu dị na country gị, n'iwere amamife gị wee sị na ka a ga-esi solve anya. Ụfọdụ ndị university wee wepụta ebe anya na-ede ụmụ ife ọdịda anwa ka ndị organizations, ka ndị obodo na ndị community ụfọdụ na ndị obodo ụfọdụ chọrọ ịghọta ịmụta the solutions ndị academic writers nyelufa, chọọ ịghọta etu a eji wee nwee ike solve this particular problem. Ebe anwa ka a na-edegasị ụmụ ife anwa. Abịakwa nwe nke a na-akpọ book report. In an essay discussing the contents of a book written as part of a class assignment issued to students in the schools. So book report, akwụkwọ ederede, ewebe chịkọta fancha niile ọnụ wee nye debere mmụ akwụkwọ gafasi ebe ahụ wee na-amụta ife ha kwesịrị ịmụta. Then nke ọzọkwa na-akpọ conference papers. Enwere so many conference, so many universities initiating one conference to another. So na conference papers, ịbịakwa na conference anyị mee ya attend. Kedu ife a na-akọ ife niile ife a na-akọ na academic bụ maka na ndị academic bụ ndị well brain fa ife mmụta fa tinye na ọdịde. Ọnya ka eji wee kpọọ ya academic writing maka na o nwere step eji ede ka e wee dịkwa chọọ na ife ahụ idelu na ọ bụ ife kwesịrị mmadụ ịgụnụ.
abịakwa nwe nke a na-akpọ dissertation. Dissertation onwe a bụ nke ụfọdụ depend use American English or British English. Some universities na-debe dissertation as ndị PhD students akpọ ya dissertation. Some universities na-akpọkwa ya both dissertation and thesis. Some universities na-akpọ thesis only for master's degree students and dissertation only for PhD students. Kedu ife ọ pụtara? Na nwata akwụkwọ gụrụ akwụkwọ na-emele expect na akwụkwọ niile ahụ ego na o nwere idea, o nwere ife ịchọrọ ka ha mụta na ya, and ife ahụ ịchọrọ ka ha mụta na ya ka ha na-enezi anya na mgbe tupu iwetazie degree ahụ as master's degree or PhD degree na-emagolo certain things ị kwesịrị ịkụziri anya, and ebe ihe edebe ya ka a na-akpọ dissertation or thesis. Anyị ekwubugo maka essay. It's generally a short piece of writing outlining the writer's perspective or story. It is often considered anonymous with a story or a paper or an article. Actually, ife niile a na-ede ede bụ fancha bụsi essay, ma no depend the level. O nwere ike ọ bụrụ formal one, nwere ike ọ bụrụ informal one. Mana ife dịra na mkpa bụ na essay dị n'ụdị ọbụla. For example, narrative essay, ebe ịkọrọ akụkọ, maybe na akụkọ maka ife isi ike. O nwere ike ọ bụrụ akụkọ maka ka obodo si wee bido. O nwere ike ọ bụrụ akụkọ maka ndị ike nọ n'obodo. Ife eji kpọọ ya narrative writing bụ na ya aka akụkọ. It means you are telling a story from a certain viewpoint, and there is usually a reason for the story. All narrative essays have characters, setting, climax, and most importantly, a plot. Ụfọdụ n'ime anyị nwere ike ọ bụ na ya agụgụ Chinua Achebe mgbe anyị na-agụ na secondary school, o so na important paper onye Igbo ọbụla, novel onye Igbo ọbụla kwesịrị ịgụ. Ịfụ ka Chinua Achebe si wee narrate ya ife mere n'ala Igbo. So narrative writing is part of essay. Ọ bụrụ na ị na-ede thesis wee chọọ ka ọ bụrụ akụkọ ka ị kọrọ, enwere usoro ya. Ọ bụrụ na ị na-ede dissertation ọ bụla akụkọ ka ị chọrọ ịkọ, enwere usoro ya. Mana ife dịra na mkpa bụ gịnị? Na enwere ụdị ọbụla, ụdị akụkọ ọbụla nwere ka esi akụ ya, na-abịa ife anyị nọ ya n'ụbọchị taa. When writing a narrative essay, remember this. Ọ bụzi na narrative, gee ntị ka ife dị mkpa. Ọ na-adị na-ebu ife niile kwesịrị, akụkọ niile kwesịrị. Ọ na-abịa ife mmadụ gagolo n'ụwa, experience mmadụ gagolo n'ụwa. Anaghị akọkwanye ya ka ọ tọọ ụtọ onye ọbụla gụrụ ya nwee ike ka o wee nwee ike ịlike ife idel. Allow the story to support the points you are making and make reference to that point in the first sentence. Yes. Ka a na-akọ ndị mmadụ maka ndị mmadụ wee kọba nnọọ etu esi wee bido. And of course, ị kwesịrị ịma na narrative writing nwere ebe ọ na-ebido. O ya ebido, for example, nwere ike bido n'ụtụtụ wee kọba wee lue n'ehihie wee kọba wee lue na mgbede. Ị na-akọwa na-enye story, onye ọbụla nwere ike ịgụ ghọta. Descriptive bụ describing the traits and characteristics, objects, events, and feelings in intricate detail. Nke a bụ ịkọwazi descriptive. Ofu akụkọ ahụ ka ọ bụ kata ma na-ebagazili ime wee nwee ike ịkọwa ka akụkụ si wee dị, akụkụ aka nri, akụkụ aka ekpe, ma ọ dị n'iru ma ọ dị n'azụ. Iwe wepụtali ya time wee mee gịnị? Wee kọba nnọọ ka o si wee dị. Aka nri ya dị etu a, aka ekpe ya dị etu a, ụkwụ aka nri ya dị etu a, ụkwụ aka ekpe ya dị etu a. Ị na-describe a particular thing in your essay. Ị na-describe ma onye abụọ dị oji ma ọ dị ọcha. Ị na-describe ka ntutu esi wee dị. Ị na-describe ka anya ya si wee dị. Ị na-describe ọ bụrụ ife gbasara obodo, i wee bido wee kọba ka esi abata n'obodo ahụ, ebe ọ jedebere na akụkụ ndị nye nafa gbara oke. O nwekwa nke a na-akpọ expository essay. Compare, explore, discuss problems. While there is a bit of a storytelling element to them, their purpose is greater than that. Is always to explain some integral concept of the reader. As such, they inform, describe, and explain. To expose, ibute even in a channel,
Kedu ka omenala Igbo si wee dị? Kedu ka ndị Igbo si afọ ụmụada? Kedu ka ndị Igbo si anụ di na nwunye? You are just trying to expose, to tell everything about it. Ka ndị na-amara ni wee malụ. When writing an expository essay, the text needs to be concise and easy to understand, offer different views on a subject, report on a situation or event, explain something that may be difficult to understand. Yes, expose. Omenala anyị ka ị chọrọ ịkọwa bido na kọwabalị ka o si kwesị. Ị chọrọ ịkọ maka marriage ndị Igbo. You want to expose it to the world to see the good part of it. Ị chọrọ ịkọ maka ife ofufe alụsị ụfọdụ anyị na-efe. Ị chọrọ ịkọ maka ọdịnala. For example, na ị chọrọ ịkọ maka akwalị. Maka na ụfọdụ aghọtara ife ọ bụ n'ala Igbo. I wee chọọ ịkọwa na ife a bụ maka ọmụmụ. Kọwaa ife kpatara o ji bụrụ maka ọmụmụ. Ọ bụrụ na ị chọrọ ịkọ maka gịnị olili a na-eli n'obodo nna gị. Ịkọwasị anya ọfụma n'ụzọ kwesịrị ka onye ọbụla ma onye ọcha ma onye eji fụ ya ka ọ ghọta maka you are exposing it. Let them know the real meaning. Abịakwa na ese, enwe argumentative essay. The writer is trying to convince the reader by demonstrating the validity or falsity of a topic. They back up their position with evidence, including statistics or opinion of experts. Argumentative essay bụ ebe ihe nwere first premise, nwere second premise, nwere conclusion. Kedu ife kpatara eji eme ife a? Kedu ife kpatara eji kwesị ime nke a? Kedu ife kpatara ejiro kwesị ime nke a? So ihe na-argue wee dị sure na reach to a reasonable conclusion. But the most important thing about argumentative essay bụ na argue. You are debating. You are bringing out points. You are bringing out pros and cons. You are bringing out ị na-ekwu ma nke bịa ma nke na-abụrụ ya. N'etu kwesịrịnụ n'etu na-ekwesịrọ. Then ịbịakwa na research paper is a common form of academic writing. Research papers require students and academics to locate information about a topic, that is, to conduct research, take a stand on that topic, and provide support or evidence for that position in an organized report. Research paper, ije nyoo, na ife akpọrọ research, ije gịnị nyoo, na-asịrị gị na ife a dị etu a ikwe, ma na ị ga-afọda, je examine, je jụtasịa ese ụfọdụ. For example, na-asịrị na mmụọ dị Igbo nwere authority n'ebe a na be nnafa. Oke, ikwegolu na nke a ma na ị gabazi jebe megịnị jee gaa n'ala Igbo niile. Ọ bụrụ na ị bụ onye Anambra, ịdịchọ na ị gara na Oyi Local Government na other local governments dị na Anambra. Ọ dị 21 local governments. Iwe je wee nyochesie na-aga ngagharị niile ya na-agagharị ka iwe dịchọ na ife ide na mmadụ kwenyere n'ife ide. Ya ka a na-akpọ research, because you are going to do what? To make sure that na ọ bụrụ sọsọ na mmadụ gwara gị kwelu, ma na ị gabazi jee examine ve, jee nyochebe, wee nwee ike ịpụta with enough evidence wee sị na eziokwu na ife a dị etu a na ndị Igbo na-asọpụrụ ụmụada na be nnaba. Research proposal. Ofu okwu a ka aka na-ekwukwa, o so na academic writing. Idesie ihe ebu ụzọ wee wegalo university na ife ị chọrọ ide maka ya. Ya ka a na-akpọ research proposal. Ife ibu n'obi ị chọrọ ide, ịkọwa ka isi wee chọọ ide, ịkọwakwa nsogbu nwere ike ịpụta na ya, ịkọwakwa onye ọbụla na-agụ ya na ka o ya esi wee ghọta ya, ịkọwakwa ife ụfọdụ dịgasị mkpa na ya kpatalụ iji wee chọọ ime ife a na ụlọ ọ ga-aba. Ọ bụrụ anọkata eweta proposal, o nwere ife ibu n'obi ịchọrọ inyenụ ndị ụwa, o nwere ife ibu n'obi ịchọrọ ka inye ndị obodo unu, o nwere ezigbo idea ibu n'obi ịchọ ka ndị ọzọ malụ. Ịpụtazi ide anya wee nye your university, wee nye your department, wee nye your department, wee nye your faculty, wee nye your supervisor ma ọ bụ na onye ego gị supervisor. Ife izizi a na-emelele na academic writing maka mmụ akwụkwọ bụ what is your proposal? Kedu ife dị ife ahụ ị chọrọ ịkọ?
If we look at thesis, thesis is a type of research paper based on your original research. It is usually submitted as the final step of master's program or capstone to a bachelor's degree. You see? So the ife na-akọ tata ka anyị ghọtakwa na ife anyị na-akọ tata maka gịnị? Academic writing. Academic writing. O nwere ka esi ede ya. Ọ bụrụ etu esi ede ife ndị ọzọ ka esi ede ya. Ya ka nsị ka anyị mee ka anyị mata. And ọ bụrụ na ị chọrọ ige ntị na ka esi ede ya, biko sonye anyị n'usoro ka anyị wee na-enye gị steps a bit by bit. Elozikwana na anyị na-eme expect na ya igesie ntị na this our lecture. Igesie ntị n'ife niile anyị na-ekwu. Biko mee tụsa anya bụ ozi ka ndị ọzọ wee nwee ike ịma na sefa bịaba na this classroom ka a na-amụta ife anyị kwesịrị ịmụta n'ọnụ Igbo nke anyị kwesịrị inye ụmụnne anyị na mmụ akwụkwọ na ndị fụrụ anyị n'anya ma ndị na-afụkwuru anyị n'anya ka fa ghọta ya n'ụzọ kwesịrị. Ekenekwa m unu. Onye ka anyị bịa n'ụbọchị taata. Thank you very much.